people of the world. So it has gotten to this extent that whenever you see Igbo person, you will ask, are you Igbo? The person will say yes. Then you ask again whether you can speak Igbo. The person will say, I'm trying. At least I can understand. It is so annoying. It is so bad. It is so annoying. That's why we are coming here to say, dear people of Igbo, do not marry any woman, any girl, any lady from Igbo land that doesn't know how to speak their mother tongue. Do not marry such a lady. Do not marry such a girl, because she cannot make good wife. She cannot make it at all, because she don't know our culture. She don't know our tradition. How can she make it? She cannot. It is better you marry outsider, marry non-Igbo, marry foreigner. It's better for you than to marry Igbo girl that doesn't know how to speak her mother tongue. Yes, that is pure truth. If you marry Igbo girl that doesn't know how to speak her mother tongue, then you have entered one chance. You have entered slavery, because she cannot make it at all. That is what we are saying. We have done the research and know that what we are saying is pure truth. Believe it or not, that is pure truth. How can two Igbo parents sat down, sleep at night, gave birth, nurture them, and they deny them their mother tongue? How can? It's not bearing children is the issue. It's training them. When you then train your children, the blame is on you. You are the person to be blamed. It's not matter of bearing children. It's matter of training them. Train them the way they will go, so that when they grow up, they will never depart from it. Now, I want to tell you in the language you will understand. Switching to my beautiful mother tongue, Igbo language. Yes, ndị be anyị, unu anọkata na nụọ nwaanyị Igbo amara asụ Igbo. Unu anọkata na nụọ ya. Unu ga-atọkwa n'ohu. Unu ga-atọ n'ohu. Maka ọmara aka nri, ọmara aka ekpi. Ọ ga-eme isi ike. Ọ ga-eme disobedient. Ọma mmakwa ulu diba. Ọma mmakwa omenala anyị. Ọma mma ọdịnala anyị. Unu anọkata na nụọ ya. Unu anọkata na nụọ onye Igbo nwaanyị ọmara asụ Igbo. Oyara emenwu good wife. Not at all. Ọma nnọkata menwu good wife. Maka ọma mma aka nri, ọma mma aka ekpi. Ọ ga na-akpa agwa ka onye abụrụ onye Igbo. Ọ ga na-akpa agwa ka onye abụrụ onye Igbo. Ọ ga na-akpa agwa ka ndị ọcha. Ọkwa unu ma ndị be anyị ụmụ nwoke na-abịa apụta ije wee je chọọ nwaanyị onye ọcha, fajige aghọla ada mee akwụkwọ. Fagwa gị ihe ha na-agabiga. Fa nọ n'ohu, mana nke fa dị iche bụ na o nwee ihe ha na-achọ. Fa chọta ihe ha na-achọ. Ụfọdụ na-anọkilide, ụfọdụ efe aka, maka fa na-ata afụfụ siri ike. Fa ga-eku nwa, fa ga-eficha ụlọ, fa ga-ekpo nsị, fa ga-esi nri, fa ga-apịakọnata akwa, fa ga-efiche toilet, fa ga-eficha ụlọ, fa ga-eme ka emere, fa ga-esi ọrụ nata, fa ga-eme ihe ndị ahụ. Ọ bụ ka nwaanyị Igbo amara asụ Igbo si eme. Ijecha ọrụ nata, ọ bụkwa na o jere ọrụ. Ijecha ọrụ nata, ị ga-abịa sibe nri, ị ga-ekpo nsị nwa, ị ga-amụ anya abalị, nyanwa ga na-alala ụla. Ọ bụrụkwa na ọ dị bizi na nwunye gị dị bizi na-ejekwueli ozi dị iche, mana nke a bụ ọ ga-atụgbu ụkwụ na telivishọn, tụgba ụkwụ jiri remotu n'aka na-apị. Tụgba ụkwụ jiri remotu n'aka na-apị. Gị na onwe ga na-asọ ọnụ n'ala na-ebinyi, na-ama isi n'ala na-ebinyi, isikwa ọrụ ị na-adajọgharị. Ọ nọkwa n'ụlọ o ji ekwe ọrụ. Ọ bụrụkwa na ọ dị bizi na nwunye gị dị bizi na-ejekwueli ozi dịkwa iche dani na ọ bịa tụgbo ụkwụ tụgbo aka na telivishọn ọ na-enene gị nwa na-eje ozi. Ọ bụ ka ụmụ nwaanyị Igbo ndị amara asụ Igbo, ọ bụ ka fa si eme. Fa na-abụ disobedient. Fa na-adị disobedient. Fa dị okwu obedient chacha. Fa dị okwu obedient chacha. Anya bụ ụmụnne unu anwakwana ya anwa.
unu anwani anwa ọ bụrụ ihe ndị nne na nna fatinyere ya kee ka nwaanyị Igbo na nwoke Igbo na-asụ Igbo bụ ndị Igbo ọ bụrụ na ọ bụ mixed marriage si wee nwụọ ụmụaka nwulide nwụcha fa na abụọ na-asụ Igbo ma nne na nna na-asụ Igbo ma ụmụ fada anụ dị Igbo anụ isi na ị ga-eje nụọ ụdị onye ahụ nwanne m a na-ama mma pụta n'ilo a na-ama mma si n'ụlọ pụta n'ilo ya bụ imekwe n'ụdị misteki ya ekwuo mie ma nwaanyị agba akụwa m akụ oyibo nsogbe ya bụ unu mara ihe unu mere onwe unu ọ bụrụ mụnwa mere unu ọ bụrụ mụnwa mere unu na ihe unu mere onwe unu na-eke unu si jiri aka unu na-enye onwe unu na ndụ na-eke unu si akpaligali onwe unu na-eke unu si efichapụ agbụrụ unu anụ na nwaanyị nwere afọ oyibo na-apụ ọ na-apụta okwu afọ nna ya bụ afọ oyibo afọ anya na onwe ya bụ afọ oyibo unu anwa na anwa n'ọnya nwanne m ịnụọ fọrịna ịnụ onye awata ọfịa ịnụọ fake person ịnụta nsogbu ịnụta ohu ọ bụ ihe nne na nna ya tinyere ya ọ bụ nne na nna ya merie ihe ahụ nne na nna gị ma ga-echeta ebebe maka na o fichapụrụ ihe Chineke nye gị maka ndụ asị a na-akpọ fake life ọ bụ ndụ asị a na-akpọ fake life ndị obodo niile onwere ndị na-eme ụmụ fon ahụ na-etinye ụmụfe isi n'ọkụ na-etinye ụmụfe isi n'ọfịa ọ bụ sọsọ ndị Igbo ya bụ ka o si ewe anyị iwe ka anyị si na-ekwupụta ya ka o si ewe anyị iwe ka anyị si na-ekwupụta ya bụ eme kịta ahụ si na anyị ekwu ọgha na anyị kwuru ọgha na anyị kwuru ihe adịrọ mma mana nke unu na-eme jọgburu onwe ya nke unu na-eme jọchacha bọdụ ike aka ya bụ anyị ga-ekwu ya ka o si dị anyị n'obi ya bụ ihe anyị na-asị bụ chegharịa ma bughelie gbuo ya ụtọ ka ị wee dị ka ezigbote nwaafọ Igbo na ịbụ onye Igbo bụ Igbo n'ọnụ ka ị bụ oluo ihe eji ama onye Igbo ịghara emenwu ya kedu isi na ịbụ onye Igbo ma ị mara asụ Igbo kedu uru na ịbụ onye Igbo ị mara asụ Igbo ị na-eklem Igbo eklem nwanne m ịbụrụ onye Igbo ị na-eklem Igbo eklem ịbụrụ onye Igbo chacha onye Igbo si na ọ mara asụ Igbo ọ bụrụ onye Igbo ọ bụ ihe nsi ka ngwa unu ụmụ nwoke unu fụ ndị ụmụ nwaanyị amara asụ Igbo gbaa afọ 40 ịnwakwana ya anwa ịnwa anya ihe akwakwa ngaramara ihe asị na anyị gwakwa gị ị ga-echeta okwu a ma kwa ngaramara ka emesịa ntị nụrụ ihe nyanụ ka emesịa